Igbo ndị ọma njibiri ekene m unu onye unu na-anụ onu ya tata bụ Nwaada Ifeoma ezigbote nwaada na-eri ukwu anụ. Ana m anabata unu niile na obi the Voice of the East ya bụ nke a na-akpọ olu ndị Igbo ebe anyị na-akọwagasịrị unu ihe niile unu kwesịrị ịma maka ala Igbo nakwa ndị Igbo. Tata oge anyị nọ n'ugbu a bụ oge ihe a na-akpọ ọdịbendị ebe m na-enwe nkata pụrụ iche a ga na-akọwatara unu ihe ndị unu kwesịrị ịmagasị maka ọtụtụ omenala dịgasị na ala Igbo. Onye mụ na ya nọ tata bụ Mazi Kalu Chime, onye Ohafia. Mụ na ya ga na-enwe nkata pụrụ iche gbasara onwe ya nakwa ndị Ohafia. Mazi ndewo. Ndewo. Ọ dị mma. Ịma na mgbe anyị bido ị nọ na-ene m anya na-eme mistake na-atabi ile na-achịtabi ọnụ m. Ana m anabata gị n'obi Voice of the East. Nnọọ. Akọwago m gị ka m si mara gị dịka Kalu Chime. Enwe ike ịgwa m ndị ọma na-ege anyị ntị onye bụ? Okay, afa m bụ Kalu Chime. Chime bụ Chimeremeze. Abụkwa m onye Ohafia, Isugu na Ohafia local government. Adị mma, daalụ Maazị Kalu Ogwo. Ogwo, ka ihe ogwo pụtara? Ogwo bụ ịma afọ a na-azacha. Ịmara ihe na-azị ịmara afọ anyị nyere gị na-azị ọ dị mma, mana ama m na ndị nyere gị dị afa na aha ahụ bụ ihe miri omimi ka ọ bụ ị ga-agba mbọ chọpụta ihe ogwu pụtara. Nsogbu adịrọ. Biko inwe ike ịgwatụ nwaanyị maka onwe gị nakwa omenala ya bụ ọdịbendị ndị Ohafia, maka anyị ma na burugodo ụzọ gwagodo anyị maka onwe gị tupu ịgwazi anyị maka ọdịbendị ya bụ ihe eji marụ ndị Ohafia, maka ị na-anya fụ na enwere omenala dịka nsị gwa gị mgbe anyị na-akpagasị nkata. Enwere general ihe a na-akpọ general omenala ndị Igbo like dịka iri ji, iti mmanwụ na ihe ndị ọzọ, mana amara m na ịbatagasị ya na ọtụtụ obodo dịgasị iche iche n'ala Igbo a na-enwegasị nke a na-akpọ ọdịbendị ya bụ ihe eji wee mara ndị. Omenala niile n'ala Igbo abụghị ofu, mana weregodo ohere agwagodo anyị maka gị ihe ị na-eme nakwa gbasara ọtụtụ omenala a ga-afụnwu na Ohafia ama mfụnwu na obodo dị ọzọ dị iche iche dị n'ala Igbo. Okay, mụ abụkwanụ Kalu Chime Ogwo. Agụkwanụ m na UNN. Agụkwanụ m philosophy, gụọ psychology. Greatest lion. Gụọ philosophy, gụọ psychology. Anwagonu m, ọ bụrụ ịgụ akwụkwọ anwago m. Mana ịma na ịbịa Naịjirịa ịgụchazie akwụkwọ ịgazie chụwa ihe na-achụ gị. So onye nwa ka m ji na-achụzi ihe na-achụ m. O bụrụzie m baa media, baa life coaching na ihe ndị ọzọzi. Ọ dị mma. Na ịdị si na ego philosophy mana anyị hapụzili ihe egoro maka na anyị maka obodo a dị na ọ bụrụ ihe agụcha ka a na-are. Ọ dị mma, ka esi banye media, ka ihe ụdị media ị nọ na ya, content creation, TV, ka ụdị media ị na-eme? Media nọ na ya bụ ma content creation na cinematography. Okay. Oge m gụchala akwụkwọ so nwa obere carry over. So oge ahụ nwezi carry over nka m ji sị na ọ dị ka m ga-amụkwa ihe anụ wee na-enyere onwe m aka. Ịma na obodo bụ igwe, nweta ka obodo si kwụrụ. Obodo akwụghị ọfụma. So ka m jize mụọ ya, m gụcha 2015. So mụọ ya 2016. So si oge ahụ nnọọ ka m bido na-eme ihe cinematography, photography, content creation kwa wee na-enyere onwe m aka. Ọ dị mma. Unu na-anyụ na-afụ na okpukpu eji mara ndị Ohafia. Biko Ohafia dị na Abia steeti ọkwa ya? Ohafia Abia steeti. Unu na-anyụ na-afụ na okpukpu ha ekwugo maka ihe gbasara okpu a. Mana tupu anyị ekwe ịgwa anyị ihe omimi gbasara okpu anụ, gwatụgodo anyị ụfọdụ omenala ndị agha ga-ahụgasị na Ohafia ama nhụnwu na obodo dịka Nnewi, obodo dịka Ebonyi na ebe ndị ọzọ. Ịma njụbụ gị otu m si eri ji ka ndị ọzọ si eri ji. Nke iri ji ahụ, ịma na iri ji bụ ihe dịrị ndị Igbo niile. Mana tupu na Ohafia, tupu erie ji, onwe omenala dị iche iche a na-eme tupu erie ji. Ndị mmọnwụ ga-apụta, anyị agụ onwe mmọnwụ ga-apụta nwaanyị ekwesịrị ịfụ.
ọ bụrụ dị nwoke niile ya afọ ya, o nwekwa nwoke na-ekwesịrị ịpụtakwa o nwekwe ọ bụ na o nwee ife ya eme gị onwe ha na-akpụ isi ewu na Ohafia. Isi ewu bụ imejọ ihe ikwesịrị ime onwe ike ka m sụọ ya n'oyibo dịka fine. They will fine you. Eshie gị ewu. So omenala ahụ prosesi niile ahụ eji akwado iri ji, o nwecha prosesi dị iche iche ma egwuregwu dị iche iche ma mmanwụ ga-apụta na-eme ndị mmadụ obi ụtọ tupu ebido lizie ji ahụ. Enwe ihe ndị Ohafia na-eme, omenala ndị Ohafia na-eme, ọ dị gị ka ihe a bụ ihe ga-abụ eme ebe asị oke no maka ịma na ịga na Nnewi ha na-agba ọfala, ndị Ọnịsha na-agbakwa ọfala, ndị enwekwa ndị unu bi na ndị otu ha na-agbakwa ọfala, mana ịbịa na ịbịa ọfala Nnewi na ọfala Ọnịcha adabụke bụ ofu. Abịakwa na iri ji Nnewi, ihe ndị Nnewi na-akpọ iri ji ha bụ afịa ọlụ. Ịghọta, ama m na onwe ndị na-akpọkwa iri ji ikeji. Ihe nji wewelu iri ji na-ama atụ maka na enwegasị, ama m na iri ji bụ ihe dị ojuzuru ụwa ọnụ as an ọra Igbo. That is, it's very general in the Igbo culture. So abịa na Ohafia, onwe ya ga-abụ ị ga-agwa anyị, achọrọ m ka ịgwagosi anyị maka kpọgosịgala anyị afa mmọnwụ dị iche iche unu nwegasị na Ohafia. Maka tata ihe mana ihe anyị nọ na ya bụ ka ndị mmadụ mara maka omenala ọdịbendị unu. Abịa na Nnewi, m ga na-ekwu maka Nnewi maka na ama m Nnewi ọfụma. Abịa na Nnewi, ndị Nnewi nwere ajọ ọfịa, ekwukwa ha na ajọ ọfịa mana Nnewi ka a na-ekwu maka ya. Onwe mmọnwụ dị iche iche unu nwegasịrị na Ohafia ga-abapụta afịa asị he n'ihe a bụ mmọnwụ ndị Ohafia, ma ọkwa na nwekwanụ emume unu na-eme dị iche ichere na ọ dị iche maka ma m na-ejego n'obodo ndị ọzọ ka ha si eme emume ha onwe nke unu na-eme dị iche from what other Igbo cultures are doing. Ọ dị ka iri agha, ikpirikpe ọgụ ndị Ohafia. Ebe ọbụla efu ha na ikpirikpe ọgụ, that's war dance, Ohafia war dance. Ebe ọbụla efu ha na ikpirikpe ọgụ, ịmagolu na Ohafia. Ebe ọbụla efu ha na ebe a na-eme tichacha ịmago na ndị Ohafia. That war dance, achọrọ m ka ịgwatụgodo ihe gbasalụ that ikpirikpe ọgụ. Ikpirikpe ọgụ ahụ onwe mgbe o bido mgbe gboo, maka ife eji malụ ndị Ohafia wụ ndị na-akpụ ike, ndị dike, ndị na-egbu isi. Ọnya onwe etuwe ndị Ohafia aha ya kpọọ ha Ohafia mba bụ isi achụ isi. So ha bụkwa isi ha na-achọkwa isi ha ga-egbu. Ọnọdụ ka ndị be anyị na-asị ochiri nwata mgbọrọla isi. That kind of thing. Yeah. So ebe ahụ ndị ọzọ ndị bicha ma ndị gbachala Ohafia okirikiri ha na-abịa ka ndị Ohafia nyelu ha aka mụọ ọgụ. Mgbe ahụ kwanụ iji malụ na ibu dike na ibu dimkpa nwoke, ị ga-eje gbute isi nata. So onye ikpirikpe ọgụ ahụ nwechi isi ihe a na-etinyecha n'enu ahụ ha na-eme ihe anọ. Ọ ihe eji to signify the isi ahụ a na-egbu mgbe gboo. Mgbe gboo ezigbo isi mmadụ ka eji eme ihe ahụ. Isi mmadụ ka eji eme ihe ahụ. Mana otu anụ a mmepe bịazi ihe niile a na-eme ọ bụrụzi ezigbo isi mmadụ ka eji eme ya. Mgbe gboo ahụ eji ezigbo isi mmadụ eme ya, isi ndị befa ka isi ndị na-anụso ha ọgụ ya bụ ndị ilo ha. Ịma ngagbuo nwa gị ọ ndị iro gị ka ị ga-egbu wee gosi na ịbụ dike. Ekenekwa m unu ndị Ohafia ka o kwakụnsekwu ya. Ohafia ka ọ dị mma. Ịgwaga anyị maka ikpirikpe ọgụ, ịgwaga anyị onwe ihe ọzọ ị nwere ike ịgwa nwa anyị ga-abụ onye Ohafia fụ ka ị na-ekwu ya kịta anụnwa na onye Ohafia bụ na ga-ekiri ihe anụnwa nụ ka ị na-ekwu ya ọsị ewu na o kwutekwara ya azụ na ọ chetakwala anyị na o kwukwala maka anyị ọfụma, ọ representịla anyị ọfụma tata. O nwekwa ihe a na-akpọ ịma nzu.
ọ dị ka Igbo niile na-eme nzu eji nzu ekpe ekpere eji nzu anabata ọbịa mana nke Ohafia onwe ka anyị si eme ịbata na be mmadụ ị ga-afụ ebe o dosere nzu so ị ga-abịtụ ya aka tee n'aka ma ebe ọ bụla sọ gị ka ị wee gosi na obiọma ka iji bịa otu a nke ọ dị na Ohafia nwaanyị a na-anụ nwaanyị ndị ọbịa bịacha ebe a na-eme mmemme nwaanyị ahụ ga-ewetakwa nzu nyecha ndị ọbịa na ọ nabata ha ndị mkpụrụ dị na Ohafia local government abịrịba dịkwa na Ohafia local government anyị niile na-eme ofu ihe ahụ. Ọ dị mma onwe ihe anụnwe gwara nkịta anụnwa bụ emume a na-eme na Ohafia ada emekebe na nya ndị abịa gị kịta anụnwa iwu bụ n'ọsụsọ onye omenala ka ọ ga-abụ mbịa bịa mfụ nzu nje metụ ya ka tee na arụ m gosi na ihe njibie maka ya ka ọ be onye Ohafia ọbụla ka ọ dị ya ịma kịtazi ndị ụfọdụ na-eche ime omenala bụ arụ nọ njọ n'imejogo Chukwu omenala abụrụ arụ omenala abụrụ njọ ọ dị mma ndị Ohafia a na-represent n'ọfụma ebe a tata onye mụ na ya nọ na-ekwu nkata gbasara ihe gbasara ndị Ohafia bụ Kalu Chime onye si Ohafia wee bịa tata ka ọ gwa anyị maka ọdịbendị ha. Mazi Kalu biko enwere ike ịgwa onwe ihe na-eme na Ohafia ugbu a ichere na ụwa niile kwesịrị ịma gbasara mana politiks omenala ihe ọbụla ọsọ ya bụ na onwe ndị ekperima na-enye nsogbu ịmagonu kedu ihe bụ ihe ahụ ichere na the world needs to know as in ọ kwesị ihe a bụ ihe na-echu ndị Ohafia ụra makwa na ihe a bụ ihe na-enye ha obi aṅụrị ndị ụwa kwesịrị ịma a na-ekwu natural resources ụfọdụ amarụ na Ohafia nwe ya ọ dị ka koko dị na Ohafia ebe o buru ibu rice dị na Ohafia ebe o buru ibu nke koko agbawojukwa m anya o jukwa Ohafia rice ihe niile mana o nwecha ihe ọzọ natural resources kwa dị na Ohafia ma nke ndị mmadụ niile ma nke ndị mmadụ niile amarọ ọ dịchakwa na Ohafia mana ịma asị nobody will tell your story except you anyị mgbe ụfọdụ ọ na-adị m ka anyị ada emetachi ya igwe ụwa niile omenala anyị otu anyị si anyị ada apụta nnọọ buli ya n'isi ọ bụrụ na ị ebu ya n'isi ịpụta ikpuru okpu agụ gị mana otu isi eme ihe ndị mmadụ na-afụta na Ohafia dị onye mma anyị ada enwetacha ya o nwecha celebrities si Ohafia mana ịma mpụta ofu ụbọchị efu ha ekwute ihe ọbụla gbasara Ohafia Rugged Man bụ onye Ohafia Rugged Baba J Martins Kanaga nke aga Big Brother ọ nna anaga na nwanne ya nke nọ into movie nke Nnamdi anaga ha ncha bụcha ndị Ohafia ọ dị mma biko ndị ọkpọgasịrị Ohafia ma J Martins ama m J Martin on a personal note nwanne ya nwoke na-wax egwu bivu n'ebe anyị bivu so he always visits biko J Martins kaba ahụ fụ na ibu ihe gbasara ndị Ohafia n'isi ka enwe ike wee na-anụ maka obodo ahụ na mba niile unu bụ ndị wepụtachagoro onwe unu bụ ndị tozugoro unu emego ihe anya na-afụ so biko let's put Ohafia in the limelight asọrọkwa m nọ in the limelight mana ka ebupụtakwuo Ohafia mmụọ ọ dị mma ikwuru okwu maka okpu agụ adafukwanụ m n'ikpu ya ọ dịkwanụ mma maka dịka nsi gwa gị mgbe anyị na-akpa nkata asị gị na ekike ndị Ohafia na-atọ m ụtọ ihe o ji atọ m ụtọ bụ na ekike ha amaka and ha bụ people dị ihe ndị bekee kpọrọ proud of where they are coming from because they are always representing themselves and bob na ha furu onwe ha na-eje emume ọ na-afịara ịfụ ha ka ha yiri ihe na-abụghọ ekike ha ahụ inwe ike ịgwa anyị ihe a na-akpọ akwa ahụ ha na-eyi ama m na ha na-eyi isi agụ yikwasị kedu kpatara ị na-anya fụ na ha na-eyi ụfọdụ oge ha yiri akwa ọcha n'ime akwa ọcha nwekwa ike ọ bụrụ ihe a ndị bekee na-akpọ shirt n'ime ha yikwasị ya isi agụ
mara akwa George welu kelukwa akwa ihe a ha na-eke kedu ya ga ọrụ dị ka Bible ya ndị priests na-eke ga-abụ ha ba into the Holy of Holies ọ bụ na ha pụtanwu ha ama na ha anwụ onye bụ ihe ahụ ha na-eke n'ukwu biko ka bụ ihe a ke the significance of that thing ha na-eke n'ukwu isi na okpu agụ ịma okpu agụ ndị Ohafia dị iche na okpu agụ ndị ọzọ na-ekpu ịna-anya na okpu agụ Ohafia white dị ebe a o nwere line gara otu a ịma mfụ ya na nke ndị ọzọ nwere ike nke ha niile abụrụ red obere white adị ebe a mana ifu ha na nke dị otu anụ a bụ design ịma na onye Ohafia we keep going why the significance I know when mgbe asị nọ mmetụ ga aka n'isi nsogbu adịrị o mgbe asị nọ ekpulie ufete nke red anụ ka ihe nke ahụ pụtara ebe red a pụta ma na nsogbu adịrị biko ya pụtara biko onye ahụ nwere ike ma nweche ntinye n'azụ nwayọ agụmọsọ mfụzie mma kịta ọzọ mgburu gị isi biko ka nna agbapụ my producer I'm leaving this place so okay ọ gafete otu anụ a ma otu anụ a ma otu a bụ na ị na-aga mmemme obi dị gị ụtọ ilu na ị na-aga n'ilu na ife ọma na-eme na ndụ gị itinye ya n'ilu obi ụtọ nke a mmemme mana oge ọ nachiziri azụ ma na nsogbu adịgo ọ dị mma itinyekwana ya nke red ahụ nke mmemme anụnwapụta ya bụkwa na nsogbu adịgo okay akara abụọ anọ ya bụ this red and black line Ghana kedu onwe significance o nwechara much significant ọ nọ ihe eji chọọ ya mma igosi white a bụ udo na ife na-aga ọfụma nọ ndụ ka anyị chọọ nsogbu adịrọ mgbe m na-akọwa gị akọwarọ m agwaghọ m ndị ọra n'ọngụnwa bụ social media handler. Can I say that? Sure. Okay. Onye mụ na bụ social media handler of Ohafia ka ọ bụrụ ịnọ na Instagram akara ngwa mgbasa ozi a na-akpọ Instagram ị ga na-afụ ya ha na-ade emekali collaborations with Voice of the East and ihe na-eme dị anyị mma ihe kpata njisi gị na ọ dị anyị mma ebe ahụ ka m nọ wee nụ asụsụ ndị Ohafia enwe ụmụazị nnụnụ na-atapịa ihe anụnwa ụmụọma inwe ike iji nwe ohere agwa anyị the aim kpatara iji emepe that social media ama m na ọ dị very very obvious mana ka i were ohere agwa anyị kpatara iji emepe that social media handle and ebumnobi gị nakwa ihe ndị ọzọ ibu n'obi wee mepe that handle. Ịma onwe ihe ndị Ohafia na-asị anọghị eme like a na-eme a na-aga so ịma oge ebido page ahụ ọ bido nnọọ ka emegodi ka ụwa niile na-afụta Ohafia ka a na-agagodi ka a na-ama ka o si aga mana ịma ebido ego afụ ọ dị ka ihe ọ na-enwe isi so a register as a company as a media company ọ dị registered kịta as a media company so anọ eme a na-aga ifụ ọ na-enwe isi ọ dị mma ọ ga na-enwe isi na-aga ndị Ohafia unu ahụlanụ ebe a na-ekwu maka ihe gbasara unu rienne kaba na-ahụ sonyere Ohafia ka na akara ngwa mgbasa ozi a na-akpọ Instagram ọsọsọ na Instagram ọ nọ Twitter unu nọkwa na Twitter biko ebe a bụ ebe nzukọ unu onwe ihe ọzọ ịchọ ịgwa ndị na-ekiri anyị ma ndị Ohafia o ndị nọ home makwa abroad makwa ndị na-abụghị ndị Ohafia ihe na-agwa ndị Ohafia bụ omenala Ohafia okay muswa na Ohafia so ya na Ohafia o nwere ike okay ka nkwụcha nka nsuzie na Ohafia nsogbu adịrọ onwe ịma onwe ha na-akpọ ndị ikom ndị ụmụ nwoke na Ohafia onwe ife a na dịka initiation ọ dịka ihe a na-akpọ ọbọn na Ohafia okwunu abịa na-eme ịgwa akwa mba ọbọn ọ bụrụ na emerọ gị initiate ịma nso ha onwe ka esi akwadi ọ dịcha ka ọ da-adị ka mmụnwa ndị Anambra na-eme na ijele ọ da eto ogologo ọ da ama mma ka ijele but ife ya ama na ife ụmụ nwoke udumeze kwenu
Onkwelu. ị chọrọ ikwe Mekwelu ofurishi kwenu abịrịba kwenu mkpụrụ kwenu nwanne unu nwoke biko unu afụla ife anyị mega ọ dị unu mma ọ dị m mma ọ dị anyị mma biko unu metụje ha ọnịga unu sonyere anyị unu yetụkwa aka ha ife ndị Ohafia ife ndị Ohafia local gọọmenti ụwa dum na-afụ ya unu kani ndị Ohafia unu metụkwa anyị ọnịga adị mma daalụ nụ rie nne. Daalụ. All right.